n'elu nke okenye ga-etinye ọ dị mgba ịma na nke gị na-ata ka okenye tinye gị n'ofu nke ka o wee pụtadebe n'onwe ya. Ịnụ okenye sị na m akwụbeghị aka mụ na Nkakwụ ji wee gba mgba Aṅashi wee bịakwa ihe ọmụmgba. Akwụbeghị m aka mụ na Nkakwụ ji gba mgba Aṅashi bịa ihe ọmụmgba. Kedu ebe Aṅashi? Aṅashi bụ anụ a na-esikwa isi na-adị ka arụrụ. Ma akwụbeghị aka mụ na Nkakwụ ji gba mgba Aṅashi wee bịakwa sị m bịara m na-agba nke anyị. Nkakwụ bụkwa onye isi ka ọ bụ. Onye ede ha afịa sị onye na-achị aja n'ụkwụ mmadụ matakwa na aka ya dị n'ebe afọ. Onye na-achị mmadụ aja n'ụkwụ matakwa na aka ya dị n'ebe afọ. Mmadụ zọọ ụkwụ ise n'oge gboo na-abụ otu ha si agwọ ọgwụ ha fụ na ha ya enwetaghị na onweghị ha chịla aja obi ọkpagị ebe mmadụ zọrọ ebe ịzọ ụkwụ gafere maka a na-agbara akpụ ụkwụ ha na-agbara akpụ ụkwụ chacha n'oge afọ ọ na-edeghị ebe ọrụ ebe ịzọ ụkwụ o je naba ịzọ ụkwụ chịla aja ụkwụ gị wee pụọ jeze nye onye ya agwọrọ ya ọgwụ maazị ma ọ kelee mgbawa isi ka ọ ya eme ma ọ bụ ngwụlọ ka ọ ya aka onye a nọ mkpịsị aka ya ga-akakwa akara na ebe ahụ ọ na-achịla aja nke na onye chọrọ imenyanwe ihe ga-ejechikọrọ aja ha aka ya banye ya wepụ ya ikie. Onye na-achị mmadụ aja n'ụkwụ pụtakwa na aka ya na-apụtakwa na anya ebe ahụ ọ na-achịla aja mana ọ nweghị onye ọbụla enyochara sị na o nwere otu ndị Igbo si agụ ya wee so n'usoro ya na nkwọ na-ebu ụzọ si na nkwọ na ihe ndị Igbo na-akpa ya nkwọ na mma igosi ya nkwọ ego eke na eke bụ oke mụọ onye mere ihe ọma igosi eke ego oye na oye bụ okike nke ụwa ụfọdụzie afọ na afọ bụ ka ụfọdụ echi na mgbe ịchọọ ego izu Igbo gụọ ya n'usoro ndị Igbo ji eme nọ nkwọ eke oye na afọ eksuto ya ma na onye a bụ nwa afọ Igbo onye zitere ozi a bụ Ichie Anthony Ogoejiofọ onye Agụlụ ka ọ bụ Agidigbo ndị Agụlụ a na-ekene ya n'ozi ozite